Ojiraputam. Arebe kokwalu. Ai, arirebu. Even the child. Check what chicken. Chicken. Hi. Je kpọrọ m onowu si abiko nya gbalụ bịaba n'ihe ebebiwo na-apụ achawo n'ọdịiku na-arụ emewo iru emekwana mkpọtụ gbanye izu chi ọsịsọ na-achị o gị nwa na-achị n'ụlọ Ebe ka ọ nọ na-asị m good morning. Ma good morning. Nkechi isi m good morning. Ọ gịnị mkpata na unu ejere morning master? Jụọfa. Ma biko, ewe niwe o. Ọkwa wachiman, okunye ọ bịa kunye mmadụ aka n'ụkwụ. Nkịtị. Ọ dị ka mama gọla kita. Ya chi maka ị na-eche okunye ọ bịa kpọta gị iwe lụtara ya eje morning mass. Nke a bụ izizi n'ikpeazụ merụkwa n'ụlọ ụka anyị na-enegharị ya na-achọ ụnụ anụ ife nkwu. Ma biko ewe niwe mana gwakwa Chima mgbe ọbụla okunye ya bịa ka ọ kọọla anyị aka n'ụzọ. Chima ya na-akpọ gị mana ka m yọkwa unu ọkwa unu mana oge nna unu nọ n'ụlọ n'ụdị ife a dị eme mana mmụọ ngụwara aka ọsị ya ka mme ọkpọta anyị na-eche oge akpọta gị ka m gwa gị agwa mpụsị ọbụla ọ na-akụrụ na 5 o'clock unu ya ekunye n'ụlọ na-akwado 5:30 anyị apụọna wee ruo n'ụlọ ụka 6 o'clock unu je kpere Chineke na o nwere ife ọzọ dị ya eme ka anyị nije kpere Chineke. Ma ewe niwe ọma mmezi agwagokwa m na agwa ya biye nke a bụlụ izizi bụlụ ikpeazụ ụdị ife anyị emekwata n'ụlọ nke a bụlụ izizi mma elukwa tetisi nruo n'ụlọ ụka ana m achaghalị ya na-achọ unu achọ maka amaghị m ife unu na-achọ ịghọ n'ụlọ amaghị m ife unu na-achọ ịghọ. No, ya. No. Ụtụtụ ọma. Ọkwa na bịa ka nna abịa. Onwe ihe mere. Ụlọ si mbịa gwa gị na igwe ahụgo ọ nwụrụ n'abalị. Na gịnị mere? Igwe ahụgo ọ nwụrụ n'abalị. Isi gị igwe anyị. Igwe anyị nwụrụ no, osi igwe anyị nwụrụ. Igwe anyị. Mma gị mechie ọnụ. Adịle. Mechie ọnụ. Mmechi ọnụ na igwe anyị nwụrụ. Pụta m n'ụzọ ma gafere. Ekwu. Chere anaghị ekwu. Ọ ma gafere. Anaghị ekwu. Oke ka nsị ebe nsiri bịa na. Adịle anakwaghị ekwu ya ekwu. Igwe Adịle anakwaghị ekwu ya ekwu. Bịa kịta ka ị gwa lọlọ na ana m abịa. Ka m chenji afọ m. Ana m abịa kịta. Jesie ike. Adịle. Oge ka anyị jiri isi ụtụtụ wee bịa be anyị ọ dịkwa na mma. Isi na gịnị mere? Ịnụbe ya? Ka otu adọnshọn ka isi wee na onye gba anyị. Ọ dịle nwanne m ọ batara na-ekwu ya ọ sị na o si na nke onowu ma nke onowu ka ọ nọ nụ ya. Chineke na-ekwusị na igwe anyị anwụgo. Igwe o mechie ọnụ gị biko, mechie ọnụ gị ka anyị dị shọ.
ọkwa ya igwe ọkwa n'ụlọ ka m na-emere ebere onye maka ọnọdụ ya ya adị onye makwa na ife gburu ya onye ma ife gburu ya ịma na ndị igwe anụ ha na-anwụke n'iha ndị ihe ruo ya anụ ha na-anwụke enyi si moto nọ nnọọ ịnụ na onye ahụ adasaga ọ bụrụ ọnwụ just like that. asị m ka m bịa leta unu ọ na-adị aga n'ebe mmadụ ọ dị mma sista na onye halfa a ma asa akwa n'azụ ụlọ si ka m bịa jọgọ nwa afọ ịchọ ka m si ọrụ akwa m ka akwa m dị deti nwa akwa dị deti I'm sure na nke ọma dị deti mana ọkwa ịma that my flat sneakers that flat sneakers nna dị eyikebe ịma na enwe ebe ya wee je the other day so all the dust aka m efuchebe ya so iwe ekichili nke a fuchalụ m ọfụma nke a ka ị ga-emenwulu m thank you jisi ike Chineke nna ihe nke a gwa m Nkechi efebe ya nwanne gị nwaanyị ọkwa gị nwatọrọ ya direct ha ka anyị na-ajụzikwa ihe na ụmụ atọ ya direct onwe ife me chere ọ na-ajụ gị akwa gị ruru deti ka ọ sọrọ gị ha nke ahụ nnukwu ife ọ bụla nnukwu ife ka ọ bụ ọ mpa anyị bụ onye ma o ji wee dịela anyị izi ụta so na m nọ na mbịa njụọ ọ dịle nwanne enwere akwa gị ruru deti ka fọzienu ya nne biko je zuru ike ka onye na-amara ọ ga-agada nwaanyị dị ka gị kpagharịcha ọfụ ogiri ọ na-akpagharị mbịa sụgharị ya akwụ ya bụ sọdịt mụ ama mmekwa ọ dịrị elu tọsịcha akwụ ya mbịa sụgharị abụmaga arụchabeghị m ihe m pụtara n'ime lọlọ eze nwanyị emesigo m ife niile m kwesị ime n'isi igwe ife ọbụla m kwesị ịtọpụ atọpụsigo nya ife nna gwazi unu kịta unu ya ebuli igwe jee nie nwayọọ achọrọ ka o nwee ntị ọzọ n'ụlọ ya tupu o lue mgbe ahụ jenu nye igwe nwayọọ ntị ọzọ anụkwana ya ka o wee lụzie mgbe eze nwanyị anyị anaghị efe ekwu daalụ na nke imegodo ma ya dị nke ka ya eme mana ịma na omenala kwuru na diọkpali ya o nwegasị ụmụ ife ọ ga-eme wee fuo ọfụ ozu nna ya o megasịa ụmụ ife tupu adọnye ya naanị Obinna nọrọ nso ka anyị ga-esi wee mee zie na ozi Obinna nketa nke echi ya nata ozugbo ka enyi nne ya ka o jezuo ike nketa nke echi unu egbukwa n'oge ntị ọzọ anụkwana na igwe enwu amen. Daalụ aka ikwe m'ala Ochụgba lọlọ aka bewone ịnụgo ihe eze nwaanyị kwu onwego ndị ichie nzi oge na-abịa ndị fọdụ nne ka nchọba ka m ga-esi wezi ya ife gbasara Obinna ka ga ezigbo m Obinna ezigbo m ozi ma ọbụla ọgụ na-abata mba chụgba igwe anyị nwụọla igwe ọzọ nkwara n'obodo a Chineke na oriri ada igwe obodo niile ga-anụ ya
ebe na eze nwanyị o gosi na nna igwe nwụrụ n'aka nne eze nwanyị ya ịnụgo ama m na ịbụ na-ada okpọrọ na-ahapụta na mkpe na ihe emeghị ya ịnụgo na igwe nwụrụ ọ bụ igwe ka isi aka m na-emecha m dị agwa gị chukwu aka ya n'otu a agwachagwe m ndị mmadụ niile sị ha na igwe nwụrụ onye ọwụ na ndị mmadụ na-ebe ebe a ka anyị mba agabeghị ka m gatọpụ ebe ka m gatọpụ ebe ego biko ana m ayọ ga-ayọ ọ bụkwa anụ mgbade ka m na ibe mebe ọyị achọrọ m ịnụ gị ana I want to marry you straight igbugokwanụ m biko n'ezi n'anya nụ ọkwa achọrọ m ịnụ gị anụ I want to marry you, I want you to be my wife biko nụ biko ana m ayọ ọ bụrụkwa na mgbade nke ọyị nkịtị I want to marry you. Hi, Naya. I have a come. Bunu can sit seven. You can see Cynthia. No, come kitchen e chekwa ga na yard. Okay, mma ga fe akita. Okay. The course is so on a check. So bad. No, because biko potezi ana no biko no. Ibugo panu. Kwetazi ano biko no. Ona dia. No biko si ano no. Ibi ne ma ro kwa mba o. Emene me fa. Ano nya. Ono ni kana ni. Ko na eze nwa. Eze nwa. Ka di fena me obodo a. Gini na me? Eze nwa. Moke na chi fena me obodo. Moke na chi fena me obodo. Ekwu mu nti ozo anu na n'igwe anwugo. Nwe na pụta we for dili. Ko na ko obodo niile n'igwe anwugo. Hey. Okwa si nti ozo anu ya. Okwa si nya nwa na onye ozo anu n'igwe anwugo. Obifa ku. O dele kwa. Oh, eze nwa. Onye gwara ọ dịlị n'igwe anwụgo. Ị na-ajụ nwa ya gwa ọ dịlị n'igwe anwụgo. Nwoke na-ajụ. Bịa. Ewo. Hai. Ewo. Ọ ga-abụkwa n'oge ndị onye nche bịara ịgwa m na igwe anwụgo. Ọ dịlị na-agafe wee nụchata ihe ọ na-ekwu. Ọ ya ka ọ dịlị bido osi ata mechie ọ na-ekwukwenụ anakwa ha ekwu ya ekwu ọ dịlị anakwa ọ ya ka ọ dịlị bolu na-ebigbo n'ime obodo. Ọgwa ngwa nwa agba gị n'izu n'igodo anya ọ dịlị ọnụọgwụ si nwalifa ya eme kịta ka eje meche ya ọnụ maka na ọ bụ na emere ya ọ bụ na emere ọnụọgwụ. Hey! What did I laptop on the moon? Kendi che na me. Chike! Onye otu gị gbata n'ọsọ. Onye otu gị bịa, kedu onye otu gị gbọrọ ya bịa? Kedu ugbo? Ọkwa. Bịa. Chọta ugbo, chọta ndị ọzọ. Ọkwụnụ m onye ọ dịlị bụ. Ọ dịlị. Ama onye ọ. Gaanụ, chọba nna ya ebe ọ bụla ọ nọ. Ọ dị ndụ, ọ nwụrụ anwụ. Ọkwa ihe unu bute, chọọnụ ndị ga-ezu unu bute. Nnanụ, bute na ebe a ozugbo kịta. Gawa. Chọọnụ ụmụaka ndị ọzọ, bute na ihe. Hey! Eze nwanyị na-ezokwa n'iwe. Agbawa. Atọkwanụ m. Awa, ike agwụ ike. Sister.
Ọla ka ị na-alalụ nke ahụ gị. Since ime adị the latest. Ofe yiri ya mmadụ ka m na-arata afịa. O wee sobe m na-erutebe anyị. O wee kwụsị m. Si nkele afa m. Nsịkwa ya afa m bụ nnọnye o. Si m oke. Na-aga. O kwụsịkwa m ọzọ wee sị m ime ife ngwa m. Ka ihe ọgwa gị. Ọ chọrọ ịnụ m. O sobekwa m lute saịdị be anyị nchụchi ya azụ. Ọ chọrọ ịnụ gị. So kịta ọ na-abụzi nwoke fụzi nwaanyị n'ụzọ aja ọsụ chọrọ ịnụ ya ụtọ ahụ. Isi adịkwana nwoke ahụ mma eziokwu. Na ka njuke na-ege kparịkparị. Mba. Ịgbalịla ifugoni ya. Ebe a ka ị nọ wee daa ihe niile, ị gwakwa onye nke bụ afa gị. Why? Ka njuke na-egi. Nwoke ọ na-ada ahụ nwaanyị n'ụzọ, alụghị ya n'ụzọ. Ụta ka esi eme ihe. Nwoke chọrọ ịnụ nwaanyị, nwoke a ga-abịa beda wuma, bịa fụ ndị nwe ya. Ọ bụrụ ọkwụsị gị n'ụzọ, gwụba gị na ọ chọrọ ịnụ gị. Imete ya, ị kara kparị machaa ya. Ọnụkwa eziokwu gị ife ya ekwu. Ọ bụrụ na ọnụ gị sef ezuru ịkparị ọfụma, bịa kpọọ mụnwa ka bịa tinyere gị ọnụ ka ị tinye ka ị kparịa ya ọfụma. So that next time ọ makwụsị nwaanyị n'ụzọ ụtọ ahụ wee sị na ọ chọrọ ịnụ ya. Igwe na n'igwe na uche onye adịghị ọkwanụ njọ. Mana uche m adịsịrị. Anọsịkwanụ m ya, anọsịrọ m ya. Next time, kparị machaa ya. Otu esi eme ya. Nna nwoke nke ahụ, o nwere ọkụ na m ahụ gị ahụ. Mana nne. Kemgbe? Ọ dị ekwuzi gị shie ndị agụ na-abụja anyị. Gị shie ndị. Mana... tinye aka kparị macha onye ahụ. Nwa ka nwanne m nwaanyị na-eme ka nwanne m. Amarachi, mama, ka m bịa achọrọ m ije n'ụlọ ka nje mara ma nna gị jebe na abịa igwe ma ọ batago. Mana nlue ọ bụ na ọ ka abatarọ nwere ike mgbalịkwu obi igwe ka m wee nwee ike fụlọ ọrụ. Ịkpọnyesi afịa ndị ya na-akpọnye, ịkpọlụ ndị ya niile dị ebe a kpọnyesie fa ncha, kpọnyere m afịa ọfụma. Ibe a m na-eje kịta n'igwe a na-ekwu n'ọnụ. Achọghịkwa ka ekwue ka mmadụ nụ ya. Ị na-anụ ife m na-agwa gị. Jide aka gị n'ọnụ gị kpem.
mmekete n'ọkpịm n'ọnụ gị ka o si pụta na igwe nwa Amarachi mbie gị aka ị na ife nna gwa ma anụkwa na akpịm n'ọnụ gị ịmara ọnụ ya erike imechigo ọnụ na nke a nene ive nwaanyị a sị na ọ ya ebute m rice ọ bụ na o bute rice a ikpoju olu m pan rice a ọfụma ibulu nke fọnụ bubaa n'ime shop weta ego n'ime drọ n'ihe ego ọkwa inwe ego na ngwa gị n'ihe nedoshia ga anya mma meke anyị kpọnyere aka ndị a niile ọfụma ka nje ana m abịa Ngwaga nke ọma. Batakwa n'oge mụ a na-achọ ịpụ apụ. nwa mgbe ijiri apụ ikewa na-egbudo n'ụlọ Ngwanụ. Ndị polisi igwe mụ na ha na ndị ọcha abịa polisi afọ ha ụlọ na-agba ọsọ ndị polisi igwe onye ọwụpụta ọrụ ha na omume ka nye ụlọ oyibo mwakọ ụlọ na-abịa ihe onye ọwụ ha gburu igwe anyị dina n'ime ebe a ha gburu igwe anyị ndị ichie nọ n'owu hapụ ejechala m kedu ihe mee akwa na m hụrụ ebe ndị ga-asị kpụ ọdịlị nwanne m wee na-ajụ ha gịnị ka ọdịlị mere eji wee kpụrụ ya nwere onye kwere ekwu okwu m wee sị na m ga-esoriri ka m mara ihe ọdịrị nwanne m mere eji wee shola abụrụ ya wee garuo wee hụ ebe ha tọrọ ọdịrị na ala wee na-apịa ndị ichie niile owu ha na-apịa gịnị ka ọdịrị ka m gazozie ọdịrị ha tụtụrụ pịa ma ahụ m niile gịnị ka o mere ka m na-ajụ ihe ọ dịrị mere nke bịa ya nye a sị na ọ pụrụ n'ọrụ obodo na-akụ ekwe na-akọrọ obodo niile na igwe enwe ọ dịrị nwa m ga-arapụta n'obodo a ka ezi ihe mere o ji wee ekwu okwu dị otu a ka ebe ọ nọ kịta ọ gbapụgo ka ọ gaa kpọrọ ndị ichie polisi ekwuzikwara ya ọzọ a na-ekwu ọzọ ijideghị ya jide gịnị isi ijide ọ dịrị nwa nwoke ka m ga-ejide ọnụkwụ ka m ga-ejide ka ọ n'aka nwa igwe m chere ka m bịa gakwa ma nọ nke a mee chere biko Gani biara. Amu ife na-eme n'ụwa ife na-eme nwoke isozi m bịaba anyị ụjọ na-atụ gị nne m biko ewe n'iwe ọ ji gosi gị how serious I am ọ sị ka m bịazie fozi ya mmụnụ ka ebido ozugbo biko ewe n'iwe ka ị gosi m na ị dị very serious and then ịbịa ifo mmanya one time no problem ka m bọọlụ gị thank you mmanya onwe na enwe bụzi mmụnụzi onye kwanụ ka ọ bụ
Oge nne m afa mbụ Tony. Sisi mara onye ala nwa nsị gị kwụsị m n'ụzọ ka nna anata afọ na-ajụ ya. O ya chere ọgwụ akwụsị nwanne m nwaanyị n'ụzọ inyekwala ka o butela anyị ifojeje gote n'afịa anyị jiri abalị ebe a na-agụsa anyị. I want to marry her. You want I want her to be my wife. Okay, ịchọrọ ịnụ ya. No, nwanne m nwaanyị ịnụgo ya na ọ sị na ọ chọrọ ịnụ ya. Ọ chọrọ ịnụ gị. Nọ ya. Ọ sị na ọ chọrọ ịnụ gị ọbụla m nwaanyị na-asị m nwa. Ịgọnekwa m. Sister, ọga anyị. Mụ adịbe ready ịnụ di. Amabe m for sale, ama m for sale ebe. Oh? Bros ọkwa ịnụ gị ya. Ọ sị na aka amabe ya for sale. So ama ya for sale ịbịa. Oge adọrọkwa o. Ọga biko ị ga-anaba. Biko ị ga-anaba o ka ha bịa ịkparị gị. Ọ bụ ife ihu na-eme. Mmanya bata mma agwa ya. Bros, Tom! Biko na-aga. Na onye awụkwa m na ọzọkwa na biko nọ. Kụrụ ihe bụdo ihe a. Mana ka m jụ gị, kedu kpata na o ji emezi m etu asị? Ka ihe mesi nụ. Ka ihe gaghị eme kịta. Echetara m okwu nna m gwara m mgbe ọ ka nọ ndụ na ihe ọbụla ga-enwe isi adabịa ọsịsọ and nothing good comes easy. Ọ dịkwa nka sens ọ dị n'okwu a nna m kwuru. Ọ dere. Ebe ka asị ị gara? Ọmụ nke na. Ebe ka ị gwara m. Ị gara ịkpọrọ ndị ishe polisi. Ka ihe na-ajụziri m. Maka gịnị ka iji ịkpọrọ ha polisi? Ajụ ka ị na-ajụ. Na ha mere gị gịnị? ka iji akpọrọ ha polisi. Mgbe eche m ndị na-ebe akwa, gaa na polisi ebe a, gaa lee ebe onye na-ebe akwa. Ihe m mere, emere m gịnị? Ọ dịrị. N'igwe ka m nọrọ nwụrụ ọnụ, m gara agwa ndị mmadụ, na-agwa ndị ahịa ma ndị ọkada na igwe ahụwọna. Ọ bụrụ ihe ọjọọ ka m mere, ha kwụrụ m ụgwọ. Ndị a na-eji kafa were ekwu okwu a na-enye ha ego, ma nke eme m ma free. Ha were tụtụrụ m pịam ma nwanne m nwaanyị. Gịsị m akpọ na polisi. Ya na-atọ gị na-eko na ekpukpuru ha na polisi, ọkwa eziokwu. Ọ bụ na ịma ha na igwe nwa n'obodo a na-akpa mmadụ anaghị emepe ọnụ ekwu na igwe nwụrụ. Ọ bụ ndị kasị ji ekwuo onye diri gị ọrụ ije akọsara ụwa na igwe nwụrụ. Ma na omenala ka ọ bụ. Ọnwụ na-ekwughị na igwe anwụgwe ya wee wụrụ na igwe anwụgwe. Ma igwe anwụgwe ọkwa ihe ọnwụ ekwuna m ya. Ọ omenala ka ọ bụ anaghị ekwu ya ekwu. Kedu ihe mere na gị bụ nwata anaghị anụ ihe? Ọ dịrị naghị anụ ihe. Ndị iwe jekpọrọ ndị ichie polisi apịaba ha pịa na ịsa ya na-ebe akwa ya na-atọ gị. Ihe ọ pụtakwa gị were isi gị buru adịrị o. Ihe ọ pụtakwa ị ga-ejikwa isi gị bụ ya lekwa abụmaji adịkwa ihe ọ dịrị zokwe m n'obodo a. Nsogbu adị. Ị ga-asọpọt ha ka m gara ịkpọ ha maka ọgwụ ụwa ka a pịara obere oge a ga-apịa gị nke gị. Ị gaa na-aṅa ntị m ebe gị na-aṅa ntị ihe a na-agwa gị ebe gị bịakọta ya bịa onye akpụ obi mma ka ifi na-akpụ n'anya ya Nkechi Monye kedu nwoke bịara ebe a taa sị na unu kpala nwoke kwa nwoke bịara be anyị ata unu kpala kwee sizi gị na ịkpali ma kpa nkịtị enwe nwoke ma enweghị ụdị okwu ha agwa ha nwoke a ha gbagide nwoke okwu ebere emereziere m ha kpaligide nwoke a ma mgbe ọbụla ndị afụra mmadụ na nwere iche njisi oziokwu akwụkwọ nwa go n'ezie ịma na nwa na anyị ka m kọọle gị ụmụ ofu nwoke nwa o sorokwa m ka m si afịa anata o sogide m na-asị m kedu afa m mgbe m kwụsịrị nsị a na afa m bụ Nonye ọ ka na-ajụ m lute n'iru geeti anyị solu m lute n'iru geeti anyị nwa wee chụpụ ya wee sị anaba
ọ ife men ịghọtago n'ụdị ife ahụ iwe kpalịrị ya chụchighi anya azụ iwe chụchighi anya azụ nọnye afọ m na unu chọrọ ịbụ nna ji anụ n'ụna unu chọrọ ka mụ na unu nọgide n'ụna anyị ejeje n'ọdị ka efe ị na-akọwa ị na-akọwa si na nwoke kwụsị anyị akwụlụ ife atọ bụkwudu na ha fa akwụsịla anyị jiri aka wee kwụsịfa ọnya chọrụfa na-eje n'ụlọ mama maka na ịchọ ka anyị wee nụọ dị ọnọdụ ọkwa mma ọ gịnị ka nwoke na-ama nji wee kwụsị nọnye na-ekene nwa agbọghọ dịka ya ọ gba ọtọ wee pụọ n'ụzọ na ife oge were ala oge gwa m ife nwoke na-ama nji wee kwụsị ya ọ kwụsịzi anya anụ ọ kpalịrị ya ọ na-akpalizi n'ụmụ nwoke eji emelu mmadụ arụ a na-eji ya na-emelu mmadụ arụ n'onye na-agwa unu bigide n'ụna mụ na unu atọ na unu nọ n'ụna unu echi ashebi nwanne echi ashebi nwa onye nke anọ dị unu ejemegharị ashebi onye nke anọ unu ejemegharị ashebi unu agha eje nke unu nwoke ghezie ego ọnụ n'ụzọ ọ bụrụ mkpali onweghị m onye ga-anụ ya mama Paul taa ka eji eme ya oke ka efi na-atara igwe anyị nkịta ị na-asa na nwoke kwụsị anyị anya kwụrụ mgbe nsogbu adịrọ nwoke ọbụla tọọlụ kwụsịrị anyị otu ọbụla tọọlụ dị anyị ga-akwụsị ifu na ọbụla ha kwụsịrị anyị mma anyị ga-akwụsịrị ha wee fetuwa ife mma bụ na nwere mgbe njisi unu chụba nwoke onwere mgbe njisi unu chụba nwoke kama na nwoke gwago okwu ijiri nwayọ ọ bụ ihe ịza anyị mewe anyị ga na-emekwu ya nwoke ga-aga ala anyị ọgụ na-abịa nwoke na-achụ nwaanyị nwaanyị jiri aka ya achụ nwoke mana onwe onye chụrụ gị ijiri nwayọ debe arụ anasa ya okwu ọkwa ka o si wee gaa igwe arapụgo gbam ike nkwaba chimo ome mgbe o ji arapụgo m nwoke dị mma ike nkwaba nya na ihe a na-aka akọsị anya ọ bụ na afọ debe igwe anya ife mekwalụ ihe mekwalụ kiri ka anyị esikọba na igwe onwe mgbe o ji bụ onye nwụrụ anwụ nne ịmakwa na anụrụ m ife ike kwụlụ ọtọ gwụ m ka ọ dị m nwa kemgbe amarụ m na mgbagobe ka ọ mgbadaba ike gwụ m na-akpa ya akụkụ anụrụ ka egwu mbịazi anụ ka ọ da onye mfụ lọlọ di m nnụ na ọ bịabala ebe a apụtazie m na-agakwa n'ụzọ afọrọ m ya lutekwa ebe a afọrọ m ya na-asị ka izi ma ọ bụrụzi ebe a ka ọ bịaba nwanne m digo n'owu n'obukwa n'ebe a ya na ndị ichie ndị ọzọ ha gbakọnye na-atụ alụ ka mara ebe a ga-esi wee kwụba onye ukwu ụwa mana ọ dịle ọkata bịa kpọrọ ndị uwe ojii bịa wekọrọ ha ncha chalụ ọ dịle welu ndị uwe ojii bịa chịkọrọ ma onowu ma ndị ichie niile fugo n'ụwa onye amala ife ọmala awụ a na-ekwu nke na-eme ọzọ a na-emekwasa n'elu Chineke ọ sị na emeli ya gịnị amara ọkwa mana nsogbu adịrị onwego ndị nzipụ ka ha jebe nwa obele oge fancha ga-abatasị lọlọ di m eli okwa ka m nne ọtụ wee si nọ pụọ taa lọlọ ọ dịkwa ka mma agbalị jebe n'ọbụ n'ụlọ na nke ndị uwe ojii nwa jebe alụkọ nke jebe jee ọ bụrụ na isi ebujeli lọlọ biko ka m bịa gbalị jebe ọ dịlọ ya sị na ememe gị m n'obodo a ife na-eme ife na-eme n'ụwa ife na-eme oge echi ụmụ ife mee nji wee chọta okwe na nghọta sọsọ bụ aka mma m ga-abịa kọwa ihe atụ okwe na anụ ihe m na-agwa ya ịma mgbe ọbụla nwoke gawalụ nnọọ wee bata be anyị ma onye fachọta na onye sọsọ na onye nnọọ ka ụmụ nwoke niile na-afụtazi onwezi onye na-afụ amazikwe m ihe mme bitinegodi m anya ọnamadịrị ọma nwaanyị ọnamadịrị ọma sọsọ na onye nnọọ ka ụmụ nwoke na-afụtazi onwezi onye na-afụtazi m ụlọ akwa hụrụ na onye nwanne gị ahụ nke obere ahụ ịtọta enyekwana ya chansị ọkwa ka ị ghara ịza ọtọ n'aka ọ pụọ na ịgọzie nne ga-anụ ma ọ bụ nna ga-anụ
gị na nne ya abụzie nwunye eziokwu mana Chukwu nọ n'eluigwe mekwulu na onye na onwe ya na n'olu m ife ọbụla atọ ọrụ m gwara ya ife ahụ exactly ka ọ ga-eme so obi dị m ụtọ na nke anwa bọkwa na-anụ bikos ọ ma mpụ n'ụlọ anwa m wee nọdịde m ga-epunatara ya ụzọ wee pụọ tupu o wee pụba ịtrọst ozi m ana m ha amụ ọkwa mmiri maka ozuzo ya trọst ozi Everyone? Adima. Yeah, how you doing? Obinaya. Mama. Obinaya. Obinaya. It's okay. Let's go. Thanks. Mama, it's not going to be Papa. Nna mara m ihe mmasị na onye amenye otu aka isi wee nụrụ kpasịa nkata n'abalị richa nri abalị na kpụ ụra orutezie n'ime abalị ihe mfụzibụ na pagasị na oyi na-atụ ya n'ime na oyi na-atụ anwụ ọ gbagwagokwa na agbụ ịmago n'ime abalị onwe ihe mma m ga-eme na-asịkwa ka m na-ayọ Chukwu kacha ụtụtụ fotu ka m nwee mara nke m ga-eme ọ bụrụ na ọgụ ka anyị gaba ma ka m kpọọ dọkịta ka ọ bịa ka a na-ekwu ka a na-ekwu tupu chi ya na-abụ Damn. He called me on the phone. On the phone the other day. Nanga Wachaba because I was driving. I called him back. What about na hana here? Oh, bani me. You can never not worry. What yes, we make an abamyari will. So, Karamakandichi, have they been informed? What are they doing about it? Oh, Pani Funkemen was an name. Imalandichi Beleba. Na atụalụ ka a ga-esi wee mee ekwurekwu akara aka ọ dịle akpọrọ ndị uwe ojii bịa kpọkọrọ ha ncha ọ dịle nke ya na-agagharị n'obodo amụmanya akpagharị mgbe ebe eruzizi ha ncha niile onye ọbụla na egwu na-atụzi ha ebeghachi ọ dịle that drunk it's not making it ọ dịle ji ndị uwe ojii bịa ebe a bịa kpọkọrọ ndị onowu kpọkọrọ onowu na ndị okenye niile bịa kpọkọrọ ndị ichie ihe na-eso okwu bụ na ịma na otu ọpapa gị nwụ otu ọ bụ igwe wee nwụọ o nwere onye obodo ga-amanụ nke ịmanụ tupu na-emecha omenala niile ka o si wee dị ya ka nna mara ebe o si wee baa na ntị ọdịlị wee bụ wee kụrụ ogene na-akparị n'obodo na-akọrọ ụwa niile na igwe anwụ so ọdịlị kpọọ ndị uwe ojii bịa kpọrọ ndị ichie niile nke ka dị m njọ bụ na ọ bụ na mmadụ bụ ihe kpọrọ fa a na-ekwu nọọ nke bụ ọdịlị nwere the effrontery iji polisi bịa mee ndị ichie arrest na-agwa gị okwu ihe a bụ ihe na-eme ka m na-agwa gị beluzie fa ha ncha anazie na ebefa damn. I think I have to deal with that orderly in this village in Bata. I'll deal with that guy. Sweetheart, that room guys, eh? So that we can sit down and strategize. We cannot just sit down like this because not the was new because of that how can that guy orderly nowhere? That means he's making jest of my father's corpse, right? Mama, I'm coming. I'm not going to. Okay.
n'ụwa ife na-eme. Hey, na-etu akụwa. Ọkwa dị nke a na-ekwu okwu efe. Hey. Ife na-eme n'ụwa. Ugonna ya. Ndishe, Prince. I'm very sorry. I'm I'm deeply sorry about it. You see, dele and police up or arrest. I'm deeply sorry. But as it stands now, Achomke Chief good in here dele for now, so that we can proceed. Oh no, Biko, I'm sorry. That was why I called you people. Let us move forward. Kamali Fayeme, so that we can bury my father. My prince. Oh, Bunise. Kaira Wife Bastalo Odili. Kaira Biti if on a mem water abuna, Imaro Ife, Aigamiga, na police. Imari if Aigamiga no longer. Negodundi Chie. Nandinze. Cabinet members of your father. Ka mo banshi odele boro. Gati nanga. Odele we chiko mo akandi police. Ekponya anyị nanga we na-esu anyị nyetin kapitere efele. Ewele anyị we mee ihe sọrọ ha. Kujisi anyị aka ne. Enwere m ike ibunizi aka na abụọ. Ihe ha tiri anyị nanga. Ya ka isel ka anyị rapụ. My prince, oh yeah, oh no. All he delay, I can handle him. As I will police model arrest, I'll call the Ijeoma police inspector general of police. I made the guy arrest from Abuja, but I don't have to. At this point in time, I may rule you. I am mourning with Anya minimum Nanya possibly in the police station. But on the other note, Isi can rap okay so that you can handle Odele. I will allow you. In fact, I'm giving you a go ahead to handle him. Handle him whatsoever it takes. Put it on me. I'm giving you my word. I'll foot the bills. Arrest him. Do anything you want to do to him so that you feel justified. Because at least so we can move ahead. Kita kikuloku kamweze. Kita kikuloku ka onye ga-anọchi nna ya. Kita kikuru mmadụ na anọ. Kita kikuloku kita ka o yiri na nwago ebe. Ndị ichie. Ekwusikwara nwere onye nwe ife ọ ga-etinye n'okwu a biko ya kwuo ya kịta. Ka ọ ga-ala ede ka ọmụsọmụ na-ekwu. Onowu ndị ichie ibe m gawa n'iru. Asị m kwube n'ime obi m. Ife mere ibekwe si mee ibe eme. Ọ dịrị budo onye. Nwa ala chọrọ ije dị ka m anya. Kpọchie m n'ụlọ nga. Ụmụaka ewere meti egwuregwu. Ụmụaka mmasị mgbe a mụrụ ha akụm na-aza asa ada ekpuchapụ na okpu ndapụ nchu ogbu ụmụaka gbapịa. Ọ dịka enweghị eme nwa si mee nwa ga ofe ife. Na ama m ibe na-ekwu ọ bụrụ nke m. Mba wụrụ nke gị. Ọ ka mma gwa m. I understand what you people went through at that police station. It's not like I don't understand. But judging from the situation at hand, actually can move forward. That will go all delay for now. Oh no. Gini kan dekule ya. Gini ka prince na-ekwu. Nwa abụọ dịrị o mere anyị arụ. Kpọrọ anyị ga kpọchie ụlọ mkpọrọ ndị uwe ojii. Nke bụ ihe ụmụazị ya mkpọrọ m ka ha atụrụ ha mgbodogodo. Kụndem Christian meziri n'ọnụ. Atụta m eze asụsụ ha ọ dịrị aja ha anyị. Anyị aja ha ọ dịrị. Ị ka na-ekwugodo nke gị. Ị nwekwana o nwere nke ma amụla. Sọsọ ife nna afọ ugbu kpakpando. Wezi ka hapụ ya. Mba. So Ndiche, I believe now let us keep here now. What is the next step towards my father's burial? It's a good prince.
ọ dịla anyị kwekwe kwochebugo nke izi okwochebugo si kpọlụ ya gbochie ya ebe anwa ya ka welezi ebe a n'ọbịa aka pịa okwu ọnụ anyị amala ebe anyị kwụ keke bibịa kpụrụ ndị ichie kwụọ ndị mmadụ isi abụ ogbo nwe ka ọ dị onye ọbụla wedanata n'ọnụ ife mere bụ anyị anataghị ikikere anyị ga-eji wee mee agwa ya aka ya na-ebuzili si rapụrụ egwu ka anyị na ọ dịrị gbakọrọ ya anọ ọma nke ọzọ because I don't know KFM Gage, what do I offer you people at least so we can have a good discussion. Can I be no discussion? And when don't pray, you come back at it. Also don't pray, no. Pray, let go pray. I will do this for me. O de go na agwa ịnọkata Ijenu township ịnọdụ na township na bụ ụmụ ị na-anụsị ụmụ aba ndị ị ga na-anụ ọ bụghị ịpụta ije n'okwu n'elube Who's here? Ebe ọ nọ? Where ebe a? Yeah, no police. No, what's the good idea, young? Ele nọ ọzọ m mere arrest. Ọ ya bụ onye a. Kpọrọ m ya. Ele ndị kpọrọ m ndị m nwere gị na kpọrọ m. Makwa ego ole nyere ndị a mbụ. Hey, Ozgo, you're under arrest. Under arrest kwa. Otu nche eme. Ọnụ ekete ihe unu gara azụ. Ọ ka ihe m na unu kpara. Ọ nke iwe mere arrest. Iwu ndị polisi bụ na onye mehie polisi akpara aka. Move it. Hey, move it. Mbanụ. Nke ka a na-asụ. Onye tụrụ mma. Obinna dịka isi wee fụ nna ibe igwe omemgbe oji anọzi ekene dịlu chi anyị na-efe na ịnatago igwe omemgbe oji ekwesịgo ka enyi ya mana maka na a na-eche gị nwa bụ diọkpali ya ka ọ bata onye akpata oji wee dị nlekịta mana ekene dịlu ndị anyị na-ebatago n'ugbede a n'uchichi a achọrọ ka ọ gafee uchichi a anyị ebuli igwe omemgbe oji donye naanị ka o jee zuo ike nke ọzọ dịka ibie bụ n'okpu igwe a bụzi gị ka ọ dị elu mana o nwere ka ekpube ya okpu igwe a n'isi ma ọ bụrụ na ị nwere onye nnochi abịalụ na ngwula okpu igwe a ya bara ya isi ọ ife nsị ka ngwa ya That's why thank you very much, but Mama, can't you win no? Me say ka ikpa make. Udo ma ya bifo na ekwu. Eze nwanyị daalụ. Ife niile ikwu udo ma ya. Mecha m ga-ejizi nwayọ kọwalụ Obinna gbasara onye nnochi anyị na-ekwu. Ọ dị mma. Lọlọ, kọwalị anya ọgwụ sefe mbịa ikwu ana m. Daalụ eze nwanyị. Mama, can't you win no? I don't understand. Or something like a weakness or something. Ihe omenu inwe onye nnochi bụ na ị ga-achọba nwaanyị ị ga-alụta. Nwaanyị ahụ nwunye gị ga-amụta nwa. Mama, you know I have a woman in America. Amanda is in the United States. I told her I was going to come back. Chelo, ọ bụrụ maka onye ọcha ịnọ ka n'ikwu. Ị ga-anụta nwaanyị n'obodo anyị. Nwunye ga-amụta nwa nwoke tupu okpu igwe abaa gị isi. Akwado echi gị echiche ị ga-eku nwa gị nwoke n'aka tupu ewekpube gị okpu igwe nye gị ọfọ ọkụ ọdịnala be anyị si wee dị. Ife na-eme n'ụwa, ife na-eme. Ife na-eme n'ụwa, ife na-eme. Eze nwanyị bịara here. Kedu maka Ichie Okafọ? Ichie Okafọ ọ sị ka anyị na-eme ihe a na-eme. O nwere nwantakịrị nsogbu. Emesịa ọ ga-abịa. Ese ntente nsogbu. Ihe ndị polisi nkwụrụ ụgwọ ka eso ntente nsogbu. Ọ gara na ọgwụ. Ahụ adịghị. Okay,
First of all, I want to say thank you to all of you for finding time to come back. And she made mention of Onyen Nochi, which my mother explained to me. And secondly, that my father's corpse, no tegune noane. Like tradition demands that I could be near before now, but because I was far away in the United States, so you people had to wait for me. Now that I'm back, that this evening, this evening, that his corpse must be laid to rest. So that was why I called you people back, so that you'll, as the owner of the community, you tell me the way forward. Thank you. My prince. Ihe niile ikwu bụ eziokwu. Ọ bụkwanụ na ya ma ihe anyị tosiri ime n'ebe ozu nna gị nọ. Kama na ndị be anyị sị na adị ahapụ isi aka agba orio. Ọ nna gị ka ọ bụ. Ma bịa bụrụ eze anyị. Ndị be anyị sị na o bute buru usoro esote. Ya bụ na ịbịa mee ihe itosiri ime n'ozu nna gị, ị tụọrọ anyị aka ebe a ga-egwu ili nna gị. Anyị kpọọ ụmụ okorobịa ha bịa gwuo ili. Ọ bụkwanụ nnukwu ihe ka a na-akwadori ya. Ndị ichie gbakọ ha anaghị ịnọdụ ya. Anyị dọọ igwe n'ala, e wee yizie oge a ga-akwa igwe dịka omenala isi wee kwu. Gbọọ ibe anya agwa ya. In a nutshell, what you're saying, you need a portion of land, a bag in here. Ihe na-ekwu bụ bilite kọrọfum kama na onye mgburu ya. Ibilite ị gara ụra anya aka ka eji eli nna mbilite. Anya kpọọ ụmụazị ha egwu ili adọghị ya. That's not a problem. I mean, okay, can we go down there now? Let me show you guys. Let's go. It's okay. This way. Let's go this way.